Hi guys, this is Onye. Welcome back to I Love Igbo channel. How you doing? I missed you. Did you miss me? Tell me, did you miss me? I miss you. Even if you did not miss me, I missed you. So yeah, welcome back to my channel. In this video, we are going to be learning basic Igbo questions using who. Who. So who means Onye. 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 Whenever you hear Onye, the person is saying who. Who. Who this. Who that. Onye nka. Onye nka. You understand? So let's begin. Ready? Let's start. Okay, so Onye. Onye na-ekwu. Onye na-ekwu. Who is speaking? Ndeewo. Onye na-ekwu. Hello. Who is speaking or who is talking? So onye. Onye bụ ihe ahụ. Onye bụ ihe ahụ. Who is that? Onye bụ ihe ahụ. Some people say onye bụ ife awa. So it depends on your dialect, right? So onye bụ ihe ahụ. Who is that? Onye bụ ihe a. Onye bụ ihe a. Who is this? Onye bụ ihe a. Who is this? Onye na-ebe a. Onye na-ebe a. Who is here? Onye nọ ebe a. Who is here? Onye na-akụ aka n'ụzọ. Onye na-akụ aka n'ụzọ. Who is knocking on the door? Onye na-akụ aka n'ụzọ. Onye na-akụ aka n'ụzọ. Who is knocking on the door? Onye siri nri a. Who cooked this food? So nri means food. Nri or nni. Some people say nni. Some people say nri. So it depends on the one you want to use, right? But nri or nni, they mean food. So onye siri nri a. Who cooked this food? Nri a dị ụtọ. Nri a dị ụtọ. This food is sweet. Onye siri ya. Who cooked it? Onye siri ya. Onye siri ya. Who cooked it? Onye zụtara akwa. Onye zụtara akwa. Who bought this clothes? Onye zụtara akwa. Onye hichere ụlọ a. Onye hichere ụlọ a. Who cleaned this house? Onye jere afịa. Onye jere afịa. Who went to market? Onye jere afịa. So it's either afịa or ahịa. Onye jere afịa. Onye jere ahịa. Onye na-ekwu. Who is speaking? Okay, I think I've said it. So my Igbo people, tell me, which other sentence can you make with Onye? Who? So tell me, drop in the comment section. Tell me that particular sentence you want to know. Okay, how like using Onye. So I'm going to come back to reply to that comment. Hope you enjoyed this video. Give it a thumbs up and share it. Subscribe to join I Love Igbo family, okay? And turn on your post notification bell, because if you do not turn on your post notification bell, you won't be notified anytime I upload a new video. So when you turn it on, you will always be notified anytime we upload a new video. Share this video, okay? Don't forget that Onye hụrụ gị n'anya. Onye loves you. Ahụrụ m gị n'anya. I love you. Take care. Mwah.